dịka o si dị anyị achọpụtago na unu a mụrụ Kanu. Ihe a Kanu na-emeghe Biafra, olee otu unu si na-ahụ ya? Mama, m ga-ajụtụ gị nke a, olee ma ọ na-adịkarị ndị nne, olee otu isi na-ahụ ya mgbe ahụ ọ ka nọ n'ụlọ nga, olee otu isi na-ahụ ya? Ana m ahụta ya dịka nwa Chineke ziri ozi. Ana m ahụta ya, ọ na-ewute m karịa n'ihi na amaara m na o jighị ike aka ya ga ozi ahụ Chineke ziri ozi. So ọbụna dị mgbe m na-aga ele na DSS prison yard, ọ wutere m obere n'ihi na ọ bụ nwa mmadụ mụrụ amụ, nwaanyị mụrụ. N'ihi na ụnụ makwa na nwaanyị mụrụ ọ na-ewute ya, mana o wute m karịa n'ihi na ama m ebe ọ na-ehe dị iche na ihe ọ na-achụjekwa n'ụwa dị mma nke anyị dum ọwụ nke naanị ya. So otu m si hụta ya. Nna anyị ukwu, biko ele ndụmọdụ ị na-enye ụmụ nwaanyị na ihe gbasara Biafra? Ndụmọdụ m na-enye ụmụ nwaanyị bụ ụfọdụ bụ ụmụ nwaanyị ha na-ejide ha n'ọrụ, in the sense that o eleghị anya nwere nwoke ga-echọ ka ya lọta, nwunye si ya lọtara, ma rice dị cheap n'ugwu ọsa, beans dị cheap n'ugwu ọsa, mana ọkwa na ruo ole mgbe ka a ga-eri ihe dị cheap mmadụ na-ala ndị ya n'ihi. Echetara m ofu nwunye di m si na a na-emetara anyị ebere, anyị nwa n'ebe a na-ata ahụhụ maka ihe oriri, na ahụ nwa nọ n'ugwu Hausa na-eriju afọ. Ma kpọta esi ebe ị na-eriju afọ, ị ga na-eriri ọnwụ, bikọs ihe hụrụ ha na-eme ụgbasị ndị ha lọtawa, ha nọkwa n'eberichi ndị anyị na ha chere na nwe ihe na-eme. Ị ga-ahụ na ndị ha lacha okpu a ha malite gbuo ndị Igbo, bikọs ihe ha kweresi ndị ha lọta wee legha anya. Ọ bụrụ na ndị ha n'ebe ha malite igbu ndị Igbo, na ndị nke ha n'ebe a ga-amalitekwa gbuo ya, ma lekwa amamihe dị n'ime ya. Ha si ndị ha na ha lọtara, so that ha lọtacha ha ebidozie gbuo ndị Igbo ebe a, o nwekwa onye fọdụrụ ebe a onye Awụsa ga-egbute. So ọ bụrụ na ụmụ nwaanyị anyị maara ihe, mgbe awa oge ha ga-asị di m ka anyị lawa. O nweghị akụnụkpa nke ụwa bụ. Ecclesiastic kwuru ekwuchie ya, sị na akụnụba niile anyị na-akpa n'ụwa na vanity upon vanity, and ntutu isi gị karịa akụnụba ndị ahụ. Ọ mmadụ kpatara akụnụba. Ọ bụrụ na akụnụba ga-adịrị ntụgha fọdụrụ oge, ị ga-akpatakwa nke karịrị otu ahụ. Job mechara luzu ihe niile o mere, at last Chineke kwụghachiri ihe ndị a mmaji kwuru mmaji. So my advice to them bụ ha lọtara. Onye m na-egwa nnọọ ha, biko anyị chọzi ka ihe ndị Igbo niile ndụmọdụ maka mbọ a na-agba iji fụ na ndị Igbo bụrụ otu, zọtakwa n'onwe ya, were onwe ya n'ala Chineke ere ha. ndụmọdụ na-enye ndị Igbo niile bụ ndị asị ha lọta ha lọta, bikọs onye ọbụla n'ime ha fọrọ oji bekee, o nwee ezinụlọ ha sipụ, ha nwere ụlọ ha sipụ. Ebe ndị nga ebi ugbu a, somebody nwere ike ezukwa elu ụlọ ya arụ ọkwa deke biri ọ ghọla nke ya. So ka ha ghara na isi na ọwa ebe ha ga-ebi mere ha jiri gaa nọrọ na mba ndị ọzọ n'ala n'iyi. Ha lọta n'oge anyị bụ ọnụrụbe nwanne gba n'ọsọ, nwa nga anyị bi nga onye bịara na si refeji ma onye na-enwe a ga-enyekwa enwe ebe ọ ga na-edina. Chisakwa ya chọrọ wee pụọ. Mana ihe na-ewute m n'obodo akpọrọ zoo, a sị na anyị nọ na demokrasi, mana ya m chọpụtara na demokrasi ahụ chi onye kwuo uche, mana ebe ọ dịghị otu ahụ. Ha ejiri anyị na mmegbu ụmụ Ishmael, the Muslims, a sị na ha ṅụtara ọchịchị n'ara nne, mana ebe ha ṅụtara n'ara nne, ndị ọzọ ṅụtakwana nke nne ha na ngoli n'azụ. So anyị abịa hụ na mmegbu a karịala. That is why anyị si ha gawa ka ya gawa. Di na nwaanyị na ya lụfere ekekwa ha divorce. They have married us enough. Now we say we don't want them again. Ihe ha ga-eme ha alawa, nwaanyị alawakwana. So mana enye advice na-asị ka ndị Igbo, ụmụ Biafrans, because while I'm talking about ndị Igbo, ya dịka ọ naanị ndị Igbo,
ndị Biafrans all over the world. Ya chọrọ ịlọta ya lọta. A ga-emechi ihe adịrị anyị mma dịka ọ dịrị ndị ọzọ. Ọtụtụ ndị mmadụ echikwala n'obodo ha nọ kewapụ onwe ha. Igbo mmadụ adịghị. They separated in peace. But even in Nigeria, ka ha were in pieces. Anyị na-asị na Chukwu okike abịa ma ga-enyere anyị aka. Anyị ga-enweta ihe anyị na-achọ. Biko nyere anyị ndị Sabo maka na anyị fụ na Sabo karịrị. Anyị nụ na-ewe onye jere ya na ndị Hausa jezie na-ayọ ndị Hausa maka na asị ndị Igbo nata. Sizie ndị Hausa ha hapụ na Naịjirịa bụ otu mana osobo anụ agwọ Biafra mana kịta azụ ọ na-asịzi na Naịjirịa na anyị niile bụ otu na-enweghị ihe ga-ekewa Naịjirịa. Biko gịnị ka ị ga-agwa ụdị ndị Sabo a? Ndị Sabo ịmana na mgbe nwaanyị gbara akwana gbata ebe ọ dị ụtọ ọ ga na-ekwu ihe dị ya. Ha enweghị na enough money. Ha efili ekwe na ọwụ ndị ala ha ji ndị a bụ ndị ga-eme ha survive. Ya na anyị ma na-achịkwa na ọwashi na ihe ọbụla anyị nwere n'obodo anyị ga-eju anyị afọ ọkwana ka anyị ga-eji bie ndụ. Ihe m na-agwa ndị Sabotu a nọ na wamis bụ ndị Igbo ha kpachara anya n'ihi na ebe ọbụla ihe ụtọ dị ihe ilu na-adị ele anya ha na-eri nwe iwe nwe nka ha efile na ọwụ ndị Awụsa wu ndị niile nwere ike ime overshadow everything anyị nwere mana anyị na-asị na ọwụ otu a ha nwere ihe Chineke ji chọọ ha mma anyị nwere ihe Chineke jiri chọọ anyị mma ha nwere ihe Chukwu ji gọzie anyị nwere ihe Chukwu ji gọzie anyị ha gawa na nke ha riwe ihe Chukwu jiri gọzie ka anyị nwakwa n'onwe anyị riekwa ihe Chukwu jiri gọzie anyị n'obodo anyị so ha hapụ anyị ka anyị nọ n'onwe anyị. Ọ bụrụ na ndị Sabotu a chọrọ ịbụ ime belong to one Nigeria they can do so mana ha hapụ anyị ka anyị nọrọ onwe anyị ka anyị mere